Welcome back to my channel. Let us look into the various names Igbos call God to invoke his presence. Aha bụ ịkpọ Chukwu ihe dị ebube a na-eme. Oge ụfọdụ ọbụdịrị m ikpere ekpere ị na-akpọ ya, ị na-etu ya ha niile a, ọ ga-eme ịhụ ọgbadata bịa mee ihe o ji bụrụ chi. Ngwa ka anyị bido. But before that, please hit the like buttons and subscribing bell to follow us anytime we are online. Let us start. Number 1 is Chukwu. Chukwu means God. Chukwu, it means God. It means the first force and being that precedes every other existing force. In Igbo, it means aha maọbụ afa. Aha kachasị aha niile elu. Onwe ha aha ọzọ karịrị aha Chukwu. Onye ọbụla mana ọ bụ Chukwuka. So aha ya bụ aha kacha aha niile elu. Ịkpọ ha anụ ya, onwe ha aha ọzọ dịka ya. Another one is Odogwu Akataka. Igbos call God Odogwu Akataka. Ihe bụ odogwu bụ ihe gbara ọkpụrụkpụ, ihe shiri ike, ihe dị mma, ihe dị ebube. Ọ ya bụ odogwu. Odogwu Akataka. It means fearless warrior. Fearless warrior. Echeta echezọ mkpa. Igbos call God echeta echezọ mkpa. Oge ụfọdụ ị na-ekpe ekpere ị na-etu ya aha, ị ga-ahụ dị sef na ngịnwa ka na-enwekwa obi aṅụrị. Echeta echezọ mkpa. It means he that takes away the pains and worries. At times when you are worried about a particular thing or the other, when you remember God, your heart will be light. Another one is Ọbata Obie. Ọbata Obie. Igbos call God Ọbata Obie. It means he that steps and it ends the trouble. He that steps and ends every trouble. Another one is di nwaanyị isi mkpe, a husband to the widows. A husband to the widows. Onye ọbụla di ya nwụrụ, ọ bụrụ na ọ na-eme ihe Chukwu na-achọ, ihe a na-akwa n'ala ya ahụ n'ụwa. Another one is dike n'agha. Dike n'agha. Dike n'agha. It means mighty warrior. Yes, mighty warrior. Mighty warrior. Another one is oke mmiri na-ebu ogwe. Oke mmiri na-ebu ogwe. Igbos call God oke mmiri na-ebu ogwe. It means great water that carries fearful storm. Yes, oke mmiri na-ebu ogwe. Another one is echeta obi esi ike. Echeta obi esi ike. Maybe when you are in fear, when you remember God, you have confidence. It means my confidence. Echeta obi esi ike. So at times, use all these names when you are praying, or when you are doing midnight prayers, or any time, or even if you are not praying, you call God all these names. It invokes his presence. Another one is Akpọkwa Ihabịa. Akpọkwa Ihabịa. It means when you call God, light will appear. Light will appear. Another one is Okechi. Okechi. Okechi means great God. Great God. Ọgaranya ngadanga. Ọgaranya ngadanga. The weightiest. All these things are the names Igbos call God to show how mighty he is.
ọgaranya ngadanga. Ọbata ụla dị mma. Ọbata ụla dị mma. It means peacemaker. God is a peacemaker. Ọbata ụla dị mma. Otu ọkụ na-enwu n'ọchịchịrị. Otu ọkụ na-enwu n'ọchịchịrị. It means the only light that shines in darkness. Ọmaka nsi bi ụwa. Ọmaka nsi bi ụwa. Igbos call God ọmaka nsi bi ụwa. It means he that knew how I came into this world. Only God knows how everyone came into existence. Ekwe nkwa eme nkwa. Ekwe nkwa eme nkwa. He that promises and fulfills it. He that promises and fulfills it. All these things are the names Igbos call God, and many other ones. Oje na mmụọ. Oje na mmụọ. It means he that walks in spirit. He that walks in spirit. He seeth everything, even our inner mind. He knows our thoughts.